ezi nwanyi genye udo nwanyi ga mụrụ gị nwa asị m chọrọ ịlụ nwanyi ezi nwanyi genye udo nwanyi ga mụrụ gị nwa ọdị nwoke chọrọ ịlụ nwanyi nke ga-eme gị rapụ ụra gị ihe ụra ya atọ ụtọ enyi m chọrọ ịlụ nwanyi nke apụta n'ụtụtụ burugodu ụzọ savụọ gị nri ome ọsavụọ gị mmiri gị na-eri ya ọ na-emetụ gị aka ezi nwanyi genye gị ọṅụ nwanyi ga-eji asụ ọlọbọ ọsụkụ ihe toro n'afịa nwune asem tupu m gaa n'ihu ịsị ihe m sọrọ ọ were gị Mezaya nwa ndị ụmụndụ gba na-egwu asem gị chọọ ịlụ nwaanyị bụ ụzọ jọọ ya aha ya asị gị aha ya wuchi nyere nwune lụọ ya lụrụ ya ajụla ajụjụ lụọ ya ọwụ nwunye ka ya lọtara ọwụdo ma asa highway ka ya lọtara ọ nwunye ka ya lọtara maka ngechi ịlụ nwaanyị nwunele ga-echi ịlụ nwaanyị time ndị a na-egbu taṅụ marakwasa eyelachis adịla gị n'aka ngwa jisi ike nwune